Mpage na mmaga ha dị ndụ. Mpage na mmaga ha dị ndụ. Adị ndụ. Ụmụnne gị ọ dị ole? I dị 4. Ara ọgbala gị mbụ. Mba, ara agbabeghị m. Adị m sure. Enwere onye ara nọ na family unu? O nwere mgbe m nọtụ like ya dịka ọ chọrọ ịgba mbọ o mezie m because o nwere ebe mọmị m akpọgara m mgbe ahụ ha sọ ihe mmiri. Ele otu o si emege gị? Ọ dasị nọrọ gị na-ekwuru onwe gị okwu ka ọ na-eme gị ịpụta gị yipụ akwa. Ya mere ka m ifepụ ọsọ mfepụ ha adọlata m. Ka ọ na-eme gị sị gị gbama. Mgbawa ma lọtakwa but mgbafucha dadi ma abịa kpọlata ha. Ele mgbe unu what age ka ị nọ notice ihe a? 2025 last year. Enwere mkpụrụ ọgwụ ịṅụga ma ugbu a? Ọwụ ihe ọgwụ ihe spiritual ha sọ ihe mmiri nyege m nsogbu na amaghị eze nwa ọhịa mere m ji gbara ihe anyị si ndị ọbịa. Ihe anyị si ndị ọbịa na ọhịa nyere m ebe ahụ kpọgara m na asọ ihe mmiri nyega m nsogbu. Ị gara agwa m na gị ga-adọbie ya. Ị hụrụ na ya na achọ m ka iwe tụọ m. No, it's not a joking matter. If you are here to joke with me, I bring you down. Always joke with you. Reality. Tele Rosanna. Ị gara agwa m na gị ga-adọbie na ara bido kwenu gị na onye ka na-eblem. Ọ ga-ebidozi m again. Ọ kwụsịla esetụlala m ihe ndị mmiri. Ọzi ihe m chegezi na mgbe oge m rụzuo na ọ mebi m lụọ di m mepezie my own. Ke mepe your own how? Mmeweze ihe eze nwaanyị na awụ m nwa mmiri like awụ m eze nwaanyị na. Ewu mame wata. Okay, you want a spiritual husband? I want spiritual awụ m abịa apụtara m abịa ịrụ ọrụ. Ọrụ spiritual ihe bụ ndị mmadụ ndị ihe nyege m nsogbu and everything. Like ndị ihe shigere ike like ikwesị ma ihe nwe eze nwaanyị ịrụla ndị mmadụ ọrụ spiritual. Anwe m spiritual husband. Nwaanyị ọ na-awụ n'eze? Ịhụla na awụ m eze na mmiri na. Watch him. Sorry, sir. Lagos. Gịnị ka ị na-arụ? Abụ m ketra. Were phone ahụ dewe n'ala ga ebili ọtọ ga ele azụ. Akwa ịma na ihe ọbụla m mere ebe a ga-aba n'ihu akwụkwọ soshal midia niile m gaa n'iru. Okay, sir. M gaa n'iru. Gị nọ na-adọchi transfers m hụ na gị. M gaa n'iru mewe gị tafi nwa bingo nwụrụ anwụ. Yes, sir. Stand up there, get Lara Bia Gabia Norodo Bia Adoshim Mara. It's an not church here. If you laugh here, I bring you down. As again, prostrate. When you bring the side again, I'm not keeping easy side view. Prostrate and one bingo. Branga Bia Tonogram side. Sorry. Etakoshe here, remove you. When you're Sorry. Look at. Kanda neru 30 naira yiri watch ụmụaka ka ị bịara nga abịa were emega guy wetu aka gị ahụ n'ala look at ya bụ eti ime loto shi yicha watch ụmụaka onye ka egbe ga-asọ asị stand there tọ na-asị gị ahụ ọfụma. Ema ihe wụtọ na-azụ gị nwa bingo were reverse bịa. Esem ha. Lewe anya na front tọ na-aza ahụ.
Ton azụ ahụ. Asị gị ton azụ gị. Ton azụ gị. Ike akpọcha gị nkụ icha nga arụ ha. Look at otike gị shi icha siti tank machine. Azụ ike gị kpagbo m azụ ike ka tank machine ga-agba ya fuel. Asị gị were azụ gị ahụ gboo reverse bịa nga. Gboo reverse were azụ gị ahụ bịa nga. Look at. Ike yicha tank machine agba ya fuel. Look at. Bịa were phone gị. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Chemelie. Anaghị enwe bra iyi. Eyi m bra now. Eyi m bra. Nsi watch n'ọnụ gị ya remove ya. Watch n'ọnụ gị ya mee remove oge ya. Sorry. Chemeri onye. Niwo. Ojike. Ị gafe ole? Asị gị na adị 26. Iwu onye ebe? Ahụ m onye Anambra. Ebe na Anambra? Njikọ ọka Aba. Ebe na njikọ ọka? Aba. Ebe na Aba. Ama abụ, sorry sir, ama abụ. Nne gị na nna gị ọ dị ndụ? Ha dị ndụ ọfụma. Ụmụnne gị ọ dị ole? Amụbeghị m ụmụ. Ụmụnne gị nwa bingo. Ụmụnne gị Chineke agba gị ọkụ. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 4. Mụọ mezi ha 5. Emere gị adopt? Mba. Amụ m amụ. Enwele mgbe ara gbarala gị? Mba, ala agbabeghị m before. Ara ọnụ na family unu? Mba. Ị na-ebe akwa amụ? Ị na-anụ ụtọ akwa amụ agụwa gị ga-ebewe? Amụ gụwa gị ga-ebewe akwa? Mba. Adị m ebe akwa amụ. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Hi, God forbid, mba o. Ị nọrọla ụtọ a nwoke Nke na-atọ ka shuga. Enwele nwoke kpọrọla gị na fon gị na ya na-eme kamera da gị nọrọ na WhatsApp shige nwoke otele gị? Mba. Emenụbeghị m ya mbụ. Ị ma iri echi? Ọfụma, ketra ka m bụ. Ka ihe ịma wụ agwa ọjọọ ịma anyị nwere ị na-aga achọ ka nwoke ọbụla ọ mata ya ewewere gị iwe. Enwere m ajọ ọnụ. Yes, if you are laughing here, maybe to hear. Sorry. If you laugh here, maybe to hear. Don't. Iwo sando. Mmadụ kpaso gị iwe ka otu ị na-esi agwa nwoke ahụ okwu ma nwoke kpaso gị iwe. Ana m abalị ya mba na ọ kpasuo m iwu. Ọ ya gosi otu ị na-esi aba mba. Mba na mmasị na ma like ụdị ya o. Nye mesikwana next time na ma like ya. So na ka nsi aba mba. Ị lụọla ọgụ na public mbụ? Ai, mba. Ele ụdị dị ịchọga? Ọ dị n'obodo oyibo ka ọ dị nọ Nigeria? Nke nọ Nigeria ka m chọ. Ebere gị ugwu? Ebere m ugwu. Nwa agbọghọ dị achapụrụ ihe o ji anyụ ama achapụ.
Awo, ụtọ. Iji anọ na nrọ a na-ata gị. Mba. Afụbeghị m ya mbụ. Gị na enwele nwaanyị gị na ya ofu nwoke ọ tala gị na nwaanyị abụọ at the same time. Mba. Ị tala nwoke abụọ at the same time. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike ma otele gụwa ha. Ese? Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike a na-akpọ Davido. Mba. Yuzubeghị m ya mbụ, enwere m ya. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Sọsọ mmadụ ịbụọ. Aha ha. Sọsọ ịbụọ. Aha ha, this girl. Okay. Emeka na Ifeanyị. Wepaka na ntị gị. Lụtara ya ha. Nwatakịrị dị ka gị ga-amabụrụ ara ụmụ nwaanyị abụọ. Lụtara ya ha ịbịara nga bịa tịga Emeka na Ifeanyị. Wepaka n'ọnụ gị, a na-ekwu egi na-ekwu bi. Nwa bingo. Ị gara aga were kọpụ bra ma adịla huo n'ara gị. Ara gị isi onye amaghị isi. Ọkwa gị jụrụ mụ. Ka ihe mere na Emeka na Ifeanyị alụ gị. Emeka tụba nwaanyị ọzọ ime, so ekwere m anụ ya. Ifeanyị o nwere ka o si wee gaa wọkụrụ. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? M na-ekpe ụka. Ma ha na-ata gị eji anyụ. Ego enye ele dị mkpa ị na-eti. Okay, iwo biko ka m. Okay. Mana na-atara ọnụ m kịta nke ka m meziri etizi gị. Genotype gị. Genotype gị mee ihe pọ ya. Blood group gị. Sorry. O positive. O positive. Kpọọ phone number gị. 081 36. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke Agbago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. They just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbago. 081 36 03 2992. Young buggy beba. Then can you be at here again? That time on Biabu, any TikTok warning, so Ibutso. Hey, what Tobiano? Hey, me hear the shot. By your that television, no, there. Okay. By your that television, not there. How about you go on the TV? How about you go here? By your phone, I hate the recording now. Recording. Where put that phone? Where put phone closer? But why for not there? Ba? Akwema ni hawala mreba gabela social media nini. Yeah. Nga nidu mega interview. Yeah. The way phone na bilia togela aso. Back and the server. Sorry. And I come. Where the phone go and pass aside. Where the phone go and pass aside. Chineke Agbago. Jesus. Amwa kebrange tigre ho.
Ama ke brange tigre ho. Mba, sorry, you will like. My God. Ne.